n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana ugochitubelu. Nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu akwa chacha ndị ụka ediga anyị fọnda mba gị, ndị oche nye anyị fọnda mba gị. Fọdụ asị gara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, okpuru ụka bịakwa. Good day, viewers all over the world, lovers of Ezeoku TV. I welcome you all in today's section of question and answer. We have in our midst an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. Please, I would like you to introduce yourself for our viewers to know you more, most especially those that today is their first time of joining us. Yes, my name's Ogbuefi, Eze-Ana, ugochitubelu, na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer minister, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. Thank you so much, sir. Is there anything else you would like to say to our viewers before we proceed? Viewers all over the world, as you're watching our program today, tell people about our program, touch and share buttons. Gị na-eme nke ka Chukwu okike pụrụ ime ihe na-egosi gị n'ebe ọ dị ukwuu. Nke ọzọ si bụ na ndị na-esonyere anyị na-aja anyị na-achụ ọnwa ọbụla nke ọnwa Jenụwarị na-agara iru. Ị nwekwara ike isonye na-aja ebe ọ bụla ị nọ na nsọpụ ụwa dum. Aja mbunye elu, aja epụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Yes, anyị na-achụ aja almost over 2 years now. Yes, I anaghị show testimonies ma ọ bụ ihe ọrụ na social media, mana I can tell you ike dị na aja na-achụ n'Igbo. Iche isonye na aja ihe ị ga-eme wee forward ya 3 prayer request. You make a donation to put to the account number. Chat them na WhatsApp and one other details I need for you in order to book you. Yes, you get what account number in the screen. I get account number. Then you have WhatsApp number. Go we chat on the WhatsApp number 013 82 43 871. I repeat 0813 82 43 871. Thank you. Thank you so much, sir. Yeah. Sir, I want to officially present to you the award from Federation of Igbo Students, University of Calabar Chapter, Award of Philanthropic and Humanitarian Service, sir. Thank you. How do you feel about this award, and why do you think they chose you for this award? Thank you. In recent times, we have won so many awards. Not all of them we normally show on social media anyway.
but I believe nnọọ ha nwere ọtụtụ ndị mmadụ ha fụrụ ọtụtụ ndị mmadụ mana maka nkwado na sọpọtụ anyị na-enye ụmụafọ Igbo ndị ntorobịa ndị na-etolite etolite ma ndị nọ n'ụlọ akwụkwọ ya nakwazi ịgbasa ozi ọdịnala Igbo na ịkwalite ihe niile gbasara ndị Igbo n'ebe ọ dị ukwuu. So mgbe ha kwuru na ha ga-eweta anya bụ award accepted. So anyị makwa na-enwe so many awards anyị nwere makwa na more will still come, mana nkwado na-ekwu bụ na mma na-agba mbọ etu nwere ike ịfụ na n'ihe dị mma, humanity first, and ekwuwa m na ndị Igbo ya dị mma. Daalụ. Thank you so much, sir. Okay. Let's proceed with today's question and answer. So we have a few questions for you today. The first question is, what do you think is responsible for the high rate of unemployment in this country, sir? Yes, nke mbugolu bụ na the structure eji wee dewebe anyị abụrụ ife ndị na-achị achị emebere ihe ekwesịrị iche some certain things in place ka e wee nye aka ifu na create the jobs, considering the fact that na our number as a nation may grow. They have done their best. Mana alụ na-atụnye bụ na youths, especially ndị na-etolite ka anyị pay attention na create jobs on our own. Maka na ịga China today, yes, ije China today, ndị mmadụ na-atinye aka n'ihe gbasara self-employment. Yes, enwere so many things. Ọ bụrụ na ndị mmadụ chebe white collar job, nke bụ eziokwu bụ na o nwere ka gọọmenti ga-esi provide white collar job ga-ezu onye ọbụla. I can tell you, in Nigeria, in this Nigeria you are seeing, every year a na-enwe over how many thousand graduates na every year. Let me give you an example. Each state na federation will not less than 3 high institutions, degree awarding institutions. Now, times 36 states. Then, we see na each school opener, they produce 500 to 1,000 graduates yearly. Now, imagine how many thousand graduates are not on up every year. There is no way federal institutions will absorb all these graduates. You understand? So the truth of the matter, man, what the youths, keyword side hustle. When you want to be a youth, should have side hustle. All side hustle are even in developed countries. All side hustles are game. It can depend solely on white collar job, but there is no job anywhere. There is no job anywhere. So what I'm saying is that one, government cannot produce work for everybody, cannot provide job for everybody. But our youth, let's help ourselves by going into personal development that will ensure that each youth will be honored. But the only problem I will my government issue of light. I can tell you, we want to country governor here progress very well. It was a light. Because with light, these small scale businesses, Mandela is Mandela Amanite, the weekend, we had there. Man, because only say had generated their own power, they will not be able to do it. Because all the very expensive. So I would advise government to help us in Basalo to provide light. Okay, Nyaka. Thank you. Thank you so much, sir. Yeah. The second question is, why is so much quest for quick money amongst the youths of nowadays? Yes, thank you for that question. The youth of nowadays onye ọbụla na-achọzi ka o bute ike, ọ ebute ike na egwu. Then to my own view, I will blame government in their own part. Then I will blame also
the parents and the general public. The reason bụ na ihe mmeji wee blame gọọmenti bụ na enwere some certain things ekwesịrị put in place, and because mgbe ụfọdụ ọ bụrụ na gọọmenti kwesịrị ime the issue of governance ka ọ ghara ịdị too attractive, ka ndị na-arụ na gọọmenti, ka ndị mmadụ na-afụta ha truly na these people are there to serve. Mana ọ bụrụ na ndị mmadụ na-afụzi na ọtụtụ ndị mmadụ, not all, nọ na gọọmenti na-eje ebe a ka eje emasị awards ka embezuo money, na ọ ga-eme the youth enwe ọzọ passion to serve the nation selflessly a na-agbatu. And nke ọzọkwa ekwesịrị ka e nwee encourage ndị niile servụrụ the nation meritoriously ka ọ nụọ ha site n'ụzọ dị etu a wee na-egosi ndị na-etolite na o nwere ugwu dị na mmadụ ife a na nna ya n'obi ọchị ya niile na-erighị ngarị. Den akọwakwa arụ fụ na ndị ọbụla onye ọbụla riri ngarị isi n'ego obodo were meta onwe ya mma, ndị meta mma na ụdị ndị dị etu a na-ekwesịrị ka ata ha afụfụ ka ọ wee saa abụ as deterrent to upcoming youth. Nke a bụ ofu. Nke ịbụa nna-achọ ịkụzi bụ ndị nne na nna, ka nne na nna kwụsị ịkwanye ụmụazị ọkụ n'ike. Gị jebe na jee bute ike na ibe gị ebutocha gị ike, na ndị gị na-agbado ngwere agbasigo oke. Ụdị okwu dị etu a ma ọ abịa na famili, onye nke anyị butere ike a na-akparị ya ma ọ ghara ịkwanyere ugwu kwesịrị ya. Then because ọ bụrụ na society na family si dị mma, society ga-adị mma. Because ihe ọnwụna na-eme na family adịrọ mma, society bụ the larger family. So enwere so much quest and demand for money from families and in public general. So ihe m na-ekwu bụ na public should stop celebrating people butere ike amara etu ha si bute ike, weda ma ha egburu mmadụ ma ọ bụ ha ewere ike mmadụ n'aka ike ma ọ bụ n'ụdị dị iche iche. Maka na ọwụ na-akwụsị ọnọ ndị mmadụ na ha butere ike na ọnọ ndị will contribute meaningfully for the development of the society, then ọ ga-enye aka ndị na-etolite wee mara na na-enwere ọnọ dị na mmadụ ịsa abụ uche obi ya niile. So ihe m na-ekwu bụ na a ga-akwụsị ipe more attention to money to ndị butere ike. Instead, society kwesịrị ịda ọnọ ndị mere obodo proud site na ezigbo ndụ ha na-ebi. Mana mgbe ọbụla abịaghị na-eselebreti ndị butere ike, then ịfụ na ndị na-etolite maka na a na-asị na nne ewu na-ata agba onwe ya na-enye ya anya n'ọnụ ga na-agba mbọ ka ha jee bute ike, na-agbanyekwaghị na-enwere consequence. So na mgbe ọbụla mmadụ ga-esi ka o jee bute ike using the wrong way, enwere consequence bịa. So mana ọ bụrụ na anyị nwawu society nọ n'obodo a ga-play down na i-celebrate ndị agha mara the source of their wealth, now ọ ga-enye aka then ọ nọ ndị biri ezigbo ndụ celebrate ha, then ọ ga-enye aka ịgwa ndị mmadụ na-enwere uru dị na mmadụ ibi ezigbo ndụ. O nwere nwanne ihe na mfụ na Facebook the other time, a London lady as a young nurse, ọ bịara na Abia State wee serve na orphanage home helping the needy. Yes, ọ na old age ya ọ bịaziri I think ọ da stroke before ọ nachi ya be nne ya na UK. Mana onye bịa na Nigeria as a young nurse wee serve the aged people. So ụdị mmadụ dị etu a kwesịrị na-aga ọnụ ya even with national honors. So mana mgbe a hapụrụ ụdị ndị dị etu a na-celebrate ndị money bags, enwekwara ike ọ na that money ahụ o nwetara nkwa nke o nwetara n'ụzọ ọzọ. So ihe m na-ekwu bụ na ọ bụrụ na ndị na-achị anyị ndị ọnụ na-eru n'okwu ma na obodo mana gọọmenti na-eselebreti ndị gbara mbọ inyere humanity aka, ọ ya aka wee nye encouragement than they celebrate na onye ahụ money bags. Thank you. Thank you so much, sir. Yeah. According to your former teaching, sir, you said that Igbanku of a woman cannot be done 2 times. Why? Yes, thank you for that question. Nke mbụgolo bụ na anyị ga-aghọta ihe bụ ịgba nkwụ or traditional marriage
ma ọ bụ ihe ụfọdụ ka na-akpọkwa ya ime ọgọdọ ma ọ bụrụ olu saịdị be anyị. Nke mbụ na ịnụ nwaanyị nwere stages. Enwere steji ọ ga-abụ na ị chọrọ ịnụ nwaanyị, ọ bụrụ na stage of the parents. Yes, parents bụ ndị kwesịrị ịma, like mgbe ị na-abịa for introduction, ọ ka bụ within the family, the inner family of that particular lady chọrọ ịnụ. So ọ ga-esi from that level wee gbagote na level of get third parties involved, like third parties in bring another extended family. Mgbe ị bịara mee introduction, ọsọ nne na nna m nwa bụ ndị dị nwụọ, mana ụbọchị a sịrị mmanya gba anyị dịkwa ịkwa ọzọ, then ịfụ na a ga-emekwa invite more relatives ka ha bịa so wee nụrụ na di na-abịalụ Njideka. So mgbe ahụ a na-eme retin, emesịa ruo na steji ọ ga-abụ eruo sorry, asịsị nweta the middle person, that is a na-akpọ onye mbe. By then, if that thing will get expanded. But by that level, stage young watchers do only mbe. Ihe ọpụta bụ na third party abatara bụ ndị mmadụ abatara go into it. Na kacha abụrụgo wuvie. So ihe ọpụta bụ na na-enwego other people na-abatazi into the that nkwekọrịta nwoke na nwaanyị ahụ kwekọrịtara. Enwetazi onye mbe ahụ, onye mbe ahụ ga-enshozi ga-abụ the person na communicate between the family of nke nwaanyị and family of nke nwoke. Now, esi na that stage gafee, wee bata na stage na-eme ego owu niile akwụ the bride price, and solely ndị nwe the bride price abụrụ ụmụnna. Bride price a na-akwụ n'isi nwaanyị bụ the sole right of the family, of the immediate family of the girl. Yes. Nke ọ pụtara na nna m nwa wee gawa ụmụnna, ego ụmụnna abụrụ ego ụmụnna. Now, mgbe ị bịazi nye nna m nwa tacha ego ahụ ime n'isi nwa ya, weruzie obere ego ọzọ a na-enye nne m nwa, a na-akpọ ya ego ịnapụ azịza, because na nwatakịrị ya na-abịa iduru nwere ihe ọrụ ọ na-abalị nne ya na kichin n'ezinụlọ. So a ga-enye ya obere ego iji wee sị ya, mama, thank you, anyị na-eduru nwa nwaanyị na-enyere ya aka eme ihe ụfọdụ ihe. Now, abịazie na nna, ihe na-enye nna ego awa bụ ka o wee bụrụ na o nwere ihe ịtụnyere n'isi ya nwata nwaanyị, wee sị ya deme maka ịzụtara nwata nwaanyị na-achị biri. Despite ego ole imeziri, enwere ike nkewa eziokwu na ego imere enwere n'ebe o jere kọmpe ego ejizi ya nwata nwaanyị, mana ọ ka ọ bụrụ na akpọrọ ududo otu n'ọnụ ya, that is o nwere ihe contribute, ọnya ka eji asị gị ma ego nwaanyị. O nwekwara obodo ụfọdụ ihe emecha ego nwaanyị anwa, emesịa enwere ike ewere obere ego n'ime ego a nyechiga anyị the bulk of the money, si gị na ha na-elesi nwa ha elesi, iletara ha nwa ha anya. Nke a bụ another stage. Mana mgbe a bịachi na that larger stage of na-achọgo ka agbaala obodo nkwụ, ọ big ceremony, nke anwa a na-enwe ihe ọpụtara n'obodo niile ga-amazi na Njideka na-alụzi. And abịazie n'obodo ahụ a na-akpọ ya ikwu na ibe, friends and well wishers. Ihe ọ pụtara bụ na ndị ibe, ndị ọgbọ ya, ọnya pụtara mgbe ahụ a na-agbazi nkwụ, ụmụ agbọghọbịa ndị ọgbọ ya na ya na-ejikọtara agbọghọbịa gaa na ya, ụmụ ọgbụ ma ọ bụ ụmụada, amamihe ụnụ na-akpọ ya, mana akpọrọ ụmụ ọgbụ ma ọ akpọrọ ụmụada ofu ihe aka ọgwụ. Kedu ndị nwe ụmụ ọkpụ? Ndị nwe ụmụ ọkpụ bụ ndị amụrụ na ya vileji, ụmụ agbọghọbịa amụrụ na ya vileji, mana ha anụchago di. So ọ bụrụ na ha nụ na nwanne ha nwaanyị Njideka na di na-abịa ya na-ama ọgọdị ya, ha ga-esikwa na their various husband house wee bịa, ha bịa na-enye akwanyere ugwu, a na-akpọ ha ụmụ ọgwụ. Ha nwere right, yes, maka na mmadụ gba ọgọdị egwu na-ata, maka na onye na-abịa iduru nwanne ha nwaanyị ya afọ ihe esatụrụ ha. Then gaa ofu, so ihe esetụrụ ụmụ agbọghọbịa ncha, ma katọrọ ncha, ma onye niile a na-eweta ụmụ agbọghọbịa nke ha na ude dị na ya. Then so ihe esetụrụ ụmụnne na ụmụ agbọghọbịa, ihe enye ha right ha, ị ga-enyekwa ụmụnne, a ga-enyekwa ha right nke ha. Then ọ bụrụ na enyechazie nke a, abanyekwazie na ụmụ okorobịa wụ ụmụnne kwa, a ga-enyekwa ha right ha. Enyechakwa ụmụ okorobịa wụ ụmụnne right ha. Then enyekwa ndị nna
nyekwa ndị nna right ha ịfụta ka esi eme. So ihe niile ahụ list ahụ a na-enye gị bọsị ị na-agba nkwụ many things dị involved. Ihe dịgasị involved dị gụnyere ihe a na-eri eri, ncha, ude, ọtaba, mmanya, ma ụfọdụ na-etikwu sigaret and so on and so forth. Mana nkụ dị na mba na-eghere mba niile. N'obodo ijere agwa gị ihe a na-ele mbekwu na-ebe ụkpọrọ. So ịbịa ha edewe list ihe ndị a anyị butere, ị ga-anọkwa ebe ahụ ịfụ ka a na-eshi ya among themselves. Ihe ọ pụtara bụ e ga-eshi ya bụ ka a dị sure na ikwu na ibe ya bụ nwata nwaanyị ị na-abịa ịnụrụ enwetagosi ya nke ha, ka ha wee bụrụ ndị akaebe na ha n'ụbọchị Njideka jiri ji. Then emesịa nke ahụ, a na-enwezi ewu, a na-enwe nnekwu, a na-agba ọkụkọ ụmụ ọgbụ, a ga-enye ụmụ nwaanyị ụmụnne ndị jegoro ije di, ndị ụmụ nwaanyị nọ na vileji a jegoro ije di nụchaa di richaa ndụ ha nwụọ. Ịghọtara ya? O nwere ọkụ a na-eweta. Ọkụ a na-eweta abụ abịa egbuo onye bụ ọkụkọ, ụmụ ọkpụ ndị na-eri ya, ụmụ ọgbụ a na-eri ya, mana ụmụ ọgbụ ndị nwụrụ anwụ so keta oke na ọkụ a ga-egbu. Ọnya ka eji egbuso ọbara ọkụ ụmụ ọgbụ ahụ, ka ụmụnne ndị ngwere anwụ ụra eso nwa mara na Njideka nwanne ha nwaanyị na-eje di, ndị dị ndụ abịakwa witness wee rie ife. Emesizie ya, o nwere ewu anwa wụ dị very vital n'ịgba nkwụ nwaanyị. Onwe na ndị Igbo nwere obodo ọbụla na-agba nkwụ nwaanyị ewu adịrọ involve. Yes, ewu ga-adịrịrị ya. Tata ewu agha dị ewu agha na-egburu ụmụnna wụ ewu agha bụ ndị ichie echefuna na ụmụnna wụ the representatives of the ancestors. Echefuna. Yes, representative of ancestors. Ka mmalụ ga o nwere ụfọdụ ụmụnna anyị mgbe ha nụrụ di. My father was alive then. Our elders was there alive then. So all our elders ahụ bụ ndị riri oke ụbọchị abịa anụ ya. Mana my father is no more. Onwe mgbe nwanne anyị nwaanyị anwa bicha alụ ndị ya na be di wee nwụọ, ọsọ ya gbogoro the next 50 years. Anyị nwa m ndị dị ndụ ga-aga the burial. Ọ bụrụ anyị nwaliri ihe ụbọchị anụrụ ya ahụ, maka na anụ gị ete ete ị na-ege ntị. Mana because no anyị nwa ndị dị ndụ bụ representative of our ancestors, ndị riri ihe mgbe a na-abịa ya. So ndị ụmụnna dị ndụ kịta ha nwa bụrụ representative of the ancestors. So ụmụnna nọ kịta ya erichitere ihe. So abịazi egbuo ewu ahụ, of course ịgbadogo na dị ewu ahụ a na-egbu na be nke nwaanyị ahụ na-anụrụ ji ka a ga-anọgbu ya na ngwurube nna ya. So mgbe anyị bụpụ the blood dị ndị ichie nwụrụ anwụ ebiago witness na Njideka nụrụ di maka ihe ọbara ewu ahụ a na-egbu. Pụga na mbọsị ewu a na-egbu ewu ọgọdọ. Very important. Ndị dị ndụ ụmụnna dị ndụ ga-abịa debe ewu a, si na ewu a n'ozugbo na ọ dị oke na ha anabatara ya, na ọ dị oke ewu eji agba ọgụ. Mgbe ahụ ha nabatara ya, maka na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ, mgbe ahụ ha nabatara ya, ụmụ mmụọ anabata gị. So mgbe ahụ abazi je gbuo ya bụ ewu anwa, ụmụ mmụọ ndị ichie esogolitekwa uru so na ọbara ewu ahụ egbusapụ na ngwuru anwa na Njideka na-eje di. Wee weruzie anụ ewu ahụ dị nke a na-afụ anyazi keribe ya na ụmụnna niile. Ọ bụghị a na-eso atọ ụtọ ụmụnna ihe esokọta anụ ewu ahụ. Enwere ike ọ bụrụ ụmụnna buru ibe mgbe ewu ahụ abịa bụrụ just one small thing, mana ọ ya right. Maka na ụbọchị nke nwaanyị ahụ Njideka bichaa na-akpepie nwụọ because of that ewu ahụ iketa, because of mmanya ahụ iketara, ihe ahapụ ihe ị na-eme so jebe ọ bụrụ Abia steeti so jebe maka na ọnwụ. Ịghọtara ya? Ọ bụ ụzọ dị na ọzọ ndụ nke adị ndụ emekwa ya. So gịnị na-achịkwa bụ na ewu ahụ egburu bụ ewu eji agwa ndị ichie na Njideka na-eje di. So and ewu ahụ eji agwa ndị ichie na Njideka na-eje di, ndị ichie adịghị aware na Njideka na-eje di. So ọ bụ for any reason Njideka nyechaa di ya na di enwee esemokwu, o wee nata ihe return bride price. Nwaanyị ahụ adịgokwa free ịnụ di ọzọ, mana ọ na-anụzi di ọzọ ama egbuzi ewu ọzọ, maka ndị ichie ama eri ewu ugboro na-abụ n'isi Njideka. Daalụ.
Thank you so much. Yeah. Well, sir, can such tradition be changed? Let's take for instance now. A lady got married and later divorced. Down the line, she met a rich man that wants to marry her and he's ready to do everything traditional to make the woman his own, including that Ebanku and Igbo. So, what can we do in such situation? Yes, one of many ways to hear that. Nke mbụ gụrụ m na onye ọzọ bịaziri ịnụ the same lady again. Mere ego nwaanyị ọnụgo the girl now. Without the Ọnụgo the girl neat ọ nwunye ya ka ọ bụ completely. So etu ahụ o mere etu anwa ọnụgo the girl. Nwere ọzọ onye ya sị na ọ gbara ọkụ no na adị ekwuzi ekwu. Ọnụgo the girl na ọnụgo the girl. So obodo amasị maka agba nkwụ ugboro ahụ maka na isi the girl. Ọ wuru ya. Ghọtara ya? The onye ahụ mere ya abandon, ime abandon, e forfeit ya because na mgbe ọ bụ na ịbịa na ego isi nwaanyị ime na ịdị anụzi nkwụ ị wetara ofusa ịmasị ha gbakwara ya ewu ha nyere gị ewu igburu ụbọchị ahụ ma ọ bụ mmanya niile ibi ya ụbọchị ahụ gaa na God is alright. Thank you. All right, sir. Thank you. Sir, is it right for a woman to be the one to bring money for her dowry? I mean, giving a man that wants to marry her money to pay for her dowry. Ihe m na-agwa ụmụ nwoke ibe m ekele m unu. Ọ bụrụ na iwu nwoke na-ege m ntị rụchaa ntị gị ma rụchaa ntị gị nke ọma. On no account ka ị ga-eme ala awụ ka nwaanyị ị chọrọ ịnụ bụrụ onye a ga-eweta ego ị ga-eme n'igi ego isi ya. Ọ dị very wrong. Ime etu a lose go the spiritual right. Yes, ahead of that woman. Because ihe ọ pụtara bụ n'ọnwa anyị anwa na-anụ gị n'imere ego n'isi ya. Ego ahụ ị gụrụ pịam from your own pocket, from your own sweat wee mee n'isi nke nwaanyị nyere gị the power as the head of the family. Onye abụla ị ga na-ekwu nwaanyị m ji ego m wee nụ. Onye abụla ị ga na-ele claim spiritually, she is my woman, I married her, I paid her bride. So ekwekwana ọ bụrụ na nwaanyị chọrọ ịnụ chọrọ ịsọpọtụ gị na ime ịgba ịnụ ya nụ maọbụ ịgba nkwụ ya ka o uhie to ha test. Mana ụmụ nwaanyị taa ụmụ agbọghọ ekele m ụnụ. Ịma na nwaanyị ịgba nkwụ na-adị ka nwaanyị ji ego nwoke ji ego benza ma ọ ji ego Lexus. Ọ na-atọ ha bullshit. Now ọ bụrụ na nwaanyị chọrọ lụrụ di, yes, nwaanyị nwere ike na-akwanyere gị na ya chọrọ ndị ashebi, na ya chọrọ ichenji akwa ugboro 3 ma ugboro 4. Ihe niile abụ pasmaga ha na-eme na-atọ ha ụtọ. Ụmụ nwaanyị ọ na-atọ ha bullshit. So ihe m na-achịkọwara gị bụ na ihe ị ga-eme asị nwoke bụ nwata nwaanyị abụgoro na o nwere ego chọọ ịsọpọtụ gị ka mmemme agbamnkwụ ya wee kpọọ ọkụ. Ịmana ụmụ nwaanyị ọ na-atọ ha ncha. Ihe ị ga-eme bụ ọchọ ịsọpọtụ ya sọpọtụọ gị n'ọda merriment like renting of canopy, like ịkpọta ndị life band, like ịgba akwa ndị ashebi na ọda etc. All those abrakadabra na a na-eme. Mana ihe ọbụla gbasara ime ego n'isi ya, ihe ọbụla gbasara ime ego n'isi ya na igote ewu na mmanya eji eme ego n'isi ya, my brother, ọ kaara gị mma na iji aka gị mee ihe ndị a. Maka iji aka gị mee ihe ndị a gwụsịrị m ebugo nwaanyị. Ọ ihe ndị a anyị na-enyere right. Ị na-ekwu nwaanyị ji ego wee nụ ka ụmụ mmụọ wee malụ n'ọgụ nwa megịnị nụrụ nwaanyị a. So ị mere ya accept that bride price should come from your pocket. The woman nwere ike inyezi aka na akwa ndị ọzọ anyị yiri ụbọchị ya nwa na merriment. Mana data ego ahụ a na-eme n'isi nwaanyị kaba arụ ka ịfụ n'ọgwụ nwa mere ego a. Maka na ego a imerụ isi ya nyere right ị ga-eji wee na-claim she is my wife. Thank you. Thank you so much, sir. Is it 100% responsibility of a man to provide all the financial support in the family? Yes,
abịa n'ihe gbasara di na nwunye, ọ bụrụ iwu nọọsụ nwoke ga na-eweta ihe eji eneta ezinụlọ anya. Ọgwọ dị n'eziokwu na ọ bụrụ na nwoke na-eweta ihe eji eneta ezinụlọ anya, ọ na-atụ nwoke ọbụla ụtọ ka ọ bụrụ na ọnya na-eweta ego na-akwụ ụgwọ ụlọ na-efidi famili ya, kwuru ka nwoke si akwụ. Maka na ọ bụrụ na ebu nwoke mana ọ kọrọ oke onye na-ebite to the extent na nwere na ego ya akwụ ụgwọ ụlọ na nwunye gị ya akwụ ụgwọ ụlọ, ịfụ na n'elu ozugbo that self respect, ọkwa eziokwu. Amụkwa ndị batara ya dị ewepụtara ihe ụmụ gị ga-eri, ezinụlọ gị ga-eri, ịbata na ya dị richaa ndị sizi tinyekwuoru gị. Enwe nwaanyị ọ ga-abịa n'ụtụ were ọnụnọ nyọpụ nke iriri eri. So ọ dịrọ mma ka ọ bụrụ na nwoke bịara, ọ bụrụ na aka pere nwoke mpe to the extent na nwoke ama provide food na ezinụlọ ya, ọ na-agbawa obi. Eji m n'aka na nwoke ọbụla bụ nwoke, ọ bụghị ana na ọ dụrọ financial capable ịkwụ ụgwọ ụlọ ebe obi na town, ọ dụrọkwa capable i provide food for his family, nwoke ahụ kwesịrị ịnọ na mwute. Nwoke ọbụla bụ nwoke, ọ na-agbawa obi. However, ọ bụrụ na nwoke ndị Igbo na-atụrụsi na o mewere mmasị ekwe onye ụta atana ya, nwoke a bụghara nwoke adịrọla esi na-awọpụta ụtụtụ mụjee n'iru ọrụ ya, na-agbakọrọ mbọ ka ọ dịrị ya bịara ezinụlọ ya mma, mana ọ na-agbazi mbọ mana okwerọ. Kebe eziokwu na all fingers are not equal. O nwere nwoke nwere ike ị na-agba mbọ mana ọ daba, nwaanyị nwere ike inyere ya aka. Nwaanyị na-anya ịlụ ọgụrụ di gị mana ịfọ n'aka apịnatara di gị na ọ ma enwe ike provide all the financial needs, support him. Ọ dị gị ka ọ bụ maka na ọ bara isi ọbara agụba. Ịdakwa na-acha nwoke ọkụ, ịdakwa na-akparị ya maka na o nwere ego. Maka n'ime etu a ihe ama uru dị aba maka na ọ dị uru. Ọ bụrụ na ya chọọ di gị ahụ onwe BP echi maka ọkụ ị na-achị ya, ọ nwụrụ, ụmụ nwanna gị abakwute gị n'ụlọ, ifu na oke a na be di gị ahụ na mmadụ ga-ebido zọba ya azọba. Onye agha agwaghị okwu ebido gwawa okwu. So gịnị ka m na-ekwu maka ya? Nwaanyị nwere ike inyere di ya aka na-ebu financial burden of the family ma ọ bụrụ na aka di ya ezu, mana onye ọ dịrị nwoke, mana whereby the man cannot do it, the helpmate who the woman can also assist. Thank you. The last question, because of our time. Does a woman have a role to play financially in her home? Yes. Dịka nsi wee kwu na mbụ, ọ bụrụ na nwoke aka esiri nwoke ike ịkata everything. Example, ka anyị wegodo story of the Bible, maka na ndị mma na nna ala ike saịtị ji ihe ahụ ma wee marụ ya. Ka anyị were ihe gbasara Bible wee gbaa atụ. Na Bible, a gwara anyị na Adam bụ the head of the home. Apụta n'ụtụtụ, Adam ejebe n'ihu ọrịa, nwaanyị anọrọ n'ụlọ. I chetara akụkọ ahụ akọrọ na agwọ bịakwutere nwaanyị wee sị ya, nwaanyị ọmọgọ na di ya pụọ na n'ọkwa eziokwu onye kwụta ihe famili ga-eru. Ọnya ka eji akpọ ya ọga na-agata something, ọga na-apụ gata something garata n'ụlọ. Na-ege ntị. Yes, ọga bụ Adam anọrọ ya. So a wee kọọla ya akụkọ ya bụ akụkọ na Baịbụl na agwọ bịakwutere Aịv wee sị ya, nwaanyị nọ n'ụlọ wee sị ya, o nwere ihe dị ebe a asị mkpụrụ osisi asị gatara, o wee binie hapụ ile ya aka dịka nwaanyị. Na-asị ha taa mkpụrụ osisi niile, mana sọ nke a na-etika asị ha tara. Ịghọtara ya? So ihe ọ pụtara na nwaanyị na Eve nọ n'ụlọ. On a very good day, on a very good day, nwaanyị wo ya bụ sọpọtụ uro. Nwaanyị abụrụ onye ya abụ eburu isi ọgụ, nwoke bụ onye ya eburu isi ọgụ, nwaanyị anọrọ na sọpọtụ. Ọ ya abụ sọpọtụ weda ma ọ nọ n'ụlọ ma o nwere ihe ọzọ ọ na-eje na-abata. Mana ihe bata na nwaanyị ekwesịrị ije all out attack bụ na nwaanyị nwere responsibility to take care of the home and the children. Mana mgbe ọ bụ na nwaanyị bụzi nyanwa na attack, ịfụrụ na home front and ụmụazị ga na-eru kwenu. Asọkwa na nwaanyị enwere ihe ọya ekwesịrị ịda arụ anything, mana nwaanyị kwesịrị ịda arụ ọrụ ya kwesịrị ịwụ supporting work
oje ọbata oje ọbata oje ọbata. So nwaanyị kwesịrị ịka ịnọ n'ụlọ nọrọkwa n'ebe ọ na-eje na-abata ka anya wee na-eru n'ebe ụmụazị nọ na-ejekwa na-abata. So nwaanyị na-ekwu na nwaanyị ama eje all out attack outside maka nwoke. So na onye pụtara na nwoke ka ọ dịrị ije weta ihe ezinụlọ ya ga-eri, mana ebe ọ bịara enye nwoke ahụ nsogbu, nwaanyị nwekwara ike inye support, both financial or spiritual support. Then mana nwaanyị ama hapụkwa ụlọ maka na ụlọ dị mkpa, maka na nwaanyị ga-afụ na elekọtara ụmụ n'anya, nekọta ụmụazị anya, then nyekwazie support etu aka kwere ya. Ma ndị ihe eji mana ọ dịrị ọrụ nwaanyị like that bụ na mgbe ọbụla nwaanyị bụ nyanwa bụ dị breadwinner, right? Na ọ bụ na nwaanyị ewetara na ama eri nri, nwaanyị ahụ adịghị abụghị happy woman. Yes, maka na mgbe anyị na-ebu izie ibu karịrị asị nwaanyị, ọ na-ebugori ya, ọ ga na-alament. So ebere anyị na-ekpe na ahịa anyị na-ayọ bụ ka Chukwu oke gozie nwoke ọbụla ọ na-agata something ka ezinụlọ wee na-enwe aga. Daalụ. Viewers, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana on WhatsApp with the number showing on your screen right now. Ogbuefi, thank you so much for coming. Thank you. We really appreciate it. Before we go, do you have any advice for our viewers? Viewers all over the world, I appreciate by following me. I will plead with you to always share our messages, touch the share button, tell people about our administration, tell people about our Eziokwu TV administration. Ị na-eme nke aka Chukwu kepụrụ ime ihe na-egosi gị. Agụkwazie m ọfọ ndụ n'isi ndị friends of the temple, children of the temple. Ya nakwaziri ndị isi niile n'isi ndị niile ihe anyị na-eme na-amasị. Ya nakwaziri isi ndị niile sonyela anyị na aja anyị na-achụ kwa ọnwa Jenụwarị. Asị m na ọmaka ga-emere ụlọ. Asị m na akakaka ya ama ụlọ na jijiji ya ama ụlọ. Asị m na unu ga-eje na mba weta ihe dị na mba werata n'ụlọ, n'ọgwụ na-akụrụ ụlọ nke onye kparịa. Asị m na nwa eze adịghị efu na mba, na nwere ihe ga-eme ụlọ. Na ajọ ife anyị afụ ụlọ, ajọ mmadụ anyị afụ ụlọ, na ụlọ ga-akarị amoosu nwoke karịa amoosu nwaanyị, karịa uke nwoke karịa uke nwaanyị. Asị m na arọ 2024 ga-abụ arọ ngozi na arọ mbụ n'elu wee nye ụlọ. Asị m na onye na-achụ ụlọ ga-ada, onye ụlọ na-achụ ga-adakwazi, maka na ejiri ọnwa adịbịa eme mgbọrọgwụ. Asị m na ụlọ ga-adịkwazi ka echi adị abụọ abụ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ya gazienụ. Ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu, inwe ajụjụ na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, send alụ meseji na WhatsApp 08138243871 08013824381. Ị nwere ike isend meseji ụgaziri ike ịkpọ akpọ. Ọ bụrụ na ịkpọ ọgwụna ndị bis na mepi igwe ma ihe ewu pikit. Nke ọzọkwazi, ọ bụrụzikwazị na ị chọrọ isendịrị m na meseji na my private WhatsApp message only, nwere ike isendịrị na my number, second number ị na-afụ na ya screen, 08057837672. I repeat, 08057837672. Asị m na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụọ aja, na emechaa na ọ ga-ekwu ome. Ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu.